need you. Please come. Yeah? We have a very big blue boat. It's not moving. Hey, Agongwai, because he was all and did they kill in a Niger FM radio tata. Na Princess FM show. Onyebo. Ofoye na nyime ndị otu Adura. Deputy Mayor of Benfield, London Borough of Benfield. Deputy Mayor of Ogbonabo. Like is now Mayor in waiting. Panatata, I enjoy going to the weekend of Konono, May I need to make Kalaka, Yap, agent what am has come to stay forever and ever. One thing to I get a very branch and you want it awakening or children. They have a way they have the founder of Adure Women. I make it there. They would. They would. They would. Inanya nepa igafuna owanine ebenine jusieju odegeka ebhola gaba nde matata kuna tukwa mo mamba na makamana imana ndi bayada be penoge mana ketanwa even in ejugo amas ko bibaye be mana chugo gejela anya ka ta break ocheji kama no weke tebula man dese mana ocheji I dey sure na I can weke kama na imago pende ocheji ko eta safety I na me na ya nazo mana chugo gejela anya katata ndewo mu abu ifem enwere m na sikwa gi congratulations na ọchịchị n'obodo a pụrụ iche nwaanyị dịka gị Igbo niile na-asị gị ndeme na onye a na-akpọ nwere ihe ọ na-eme Chukwu debe gị chibe gị wee dubekwanụ gị ka isi achị ọchịchị wee na-achụkwa ụmụ nwaanyị ndị ọhaneze ndị Igbo na UK ndewo ma dalo ese sibe man make negi makana eto ese mi fi bo na de wana so mo so le mem no ko le na polina makana ayi mana asu fi bo na ese no na awu mana ebi wo butaro nwoke we na eme program anyị na-eme kwano na afa ndị Igbo na-eme na asụsụ Igbo anyị niile ga-enye aka na-eme ke na-edukwa na show na anyị na-etinye anyị ife Igbo na mbido ife ọbụla anyị na-eme dalo enwekwa ndị ụmụ nwaanyị dị sakwa samsam nọzikwa n'ebe a ọ bụ sị ha ụmụ nwaanyị Adure ofe obi biko ị ga-agwa ndị na-ekiri gị oge ugbu a onye ịbụ ịbụkwa sọ mma chai dalo ndewo ọ bụ ọ dịkwa n'ụsam ụbọchị taa Adure ofe obi anyị abịago ime our inauguration in style. I promote our people back home in Africa. I promote learning disabilities. I support our children in Nigeria and the Igbos in particular with equipping their libraries. But they raise funds. It's a fundraising event. Can you support one day? Igbo have body Chihaganago. Mandi can on a university, Mandi can on a primary school. I now support one. Learning disability, no law, no and physical disability.
any kind of disability nọ n'ebe anyị Igbo land. So today anyị na-ama ọnya ego anyị a na-akpọ ya ụbọchị taa. So we are hoping that ego anyị ga-aga agbagbu millions. I will support this charity. Ndewo. Igbo na-etu gị nwanyị na-esapụ iwe na-elecha ọkwa m ghọta na ị ga-agba egwu ebe a isokwa na ndị ga-agba egwu onye ọbụla bịara ebe a taa ga-ahụ ihe ga-eme taa ji ga-eji ndewo enwekwara ndị dịkwanụ iche unu na-ene anya unu na-afụ na enwere ụmụ nwanyị nwee ụmụ nwanyị ndewo Ada Igbo kedụkwanụ biko inwe ike ịgwa Igbo na-ekiri gị n'oge dị ugbu a na Princess Ifem show onye Igbo afa gị bụ Adaure Aṅụlịka Nwosu mam kedu ihe ị nwere ikwu maka mmemme a na-eme ụbọchị taata? Taata bụ ụbọchị anyị a sị na ọgbaje ga-agbapụta mmadụ taata ebe a onye anọrọ ebe a taa anyị nọ n'ụlọ ọgwụ ọ nọ na prison